Jesus have power. Jesus is omnipotent, omnipresent, omniscience. Jesus can do everything. Jesus is everywhere. Do you understand me? Jesus will protect and defend you and fight for you. Yeah. Ndị ashị. Onye na-agba gị na Jesus will fight and defend you. Akwa nwoke a kịta bụ chala ọkụ nyanwa jere na kedu afịa bụ ọmọ wee na-agwafa na onye ọbụla nwe Jesus na ihe niile ezugoro ya na-ekwu ya ebe a ifu that na afa ncha niile wụ liars. Onye ọbụla na-eprishiri gị Jesus, many of them bụ eze ashị. Jesus will protect you. Na-enye kịta na-akwa ifuru mmadụ na-abụkwa ya n'akụkụ wuti AK mana ọ na-apụta agba gị na Jesus nwere power to protect and defend you and even fight for you. Ọ bụ na Jehova eche ya obodo onye nche na-esi n'efu na ndị o ji wee chere onwe ya ndị bụ na fapụtara ụwa wee bụ dat n'okwu asị ka fa nabatara fa eji wee bi ndụ. All of them ifuru onye ọbụla na-agba gị na Jesus na-agwọ ya onye a the worse than bandit. Onye ọbụla ya apụta na-agba gị na Jesus ga-eche gị ga-protect gị fancha niile na-agwa gị ụdị okwu ahụ onye ahụ the worse than Boko Haram. Akwa apụta na ifuru ndị kwu ya n'akụkụ na gị nwa bụ nwa ogbenye a na-afụ ikwikwị n'isi o nwere ndị nwere na-eche gị na akwa Jesus ka a na-enye gị na ọnya nwa ga-eche gị. But look at him here. Look at him. Akwa aka na-abụ ka ọ chere faụ mana a na-apụta agwa gị Jesus nwere power. Gwazie m the reason why mmadụ ga-eji wee na-agwa gị na o nwere onye nwere power ọ na-akpọ mana mmadụ ka ọ ya eje ha ya taa ka onye a na-eprotect ya. Ifu na fancha niile bụ gịnị bunch of liars, deceivers and manipulators. Anyị pụtakwuo ya ịkọba akụkọ antichrist mana eziokwu a na-agba gị dịka ife. Look at him here. Ọ chịrị ndị mobile policemen gachi aka na-abụ o werezie mike nwe onye ọcha lụrụ ọpụta ọ na-agba gị na inwekwa ịnabata ha Jesus ife adịgologo na mma na onye ọra nwe Jesus nothing mega. Jesus will protect and defend you, will fight for you. Do you understand what I'm saying? Ijebe godu Lagos a na-apụ Jesus will rescue you mana ndị oji aga a na-edeceive gị na ndị oji aga